Igbo mma mma nụ. Biko, ekelere m ọha nwe eze, ekelere m ndị nze ma ọzọ, ekelere m ndị chiri echichi n'ala Igbo, ekelere m ndị dibịa na-agba aja, ma ndị na-agba afa, ma ndị mgbọrọgwụ, ma mkpa akwụkwọ. Ojiọfọ shi ihe onye chiri ya zere. Biko, aha m Nkwachukwu Ojiagbọ, a na-akpọ m Ojiọfọ. Abụ m onye Olokoro nke dị na Ụmụahịa n'obodo nke Chineke. N'okwu bekee, I'm from Olokoro in Umuahia South Local Government Area of Abia State. Abụ m onye Igbo, ezigbo onye Igbo, Igbo bụ Igbo. O nwere ebe m na-aga, mana achọrọ m ka m tụpenye Igbo azụ tupu m palie. O nwere ndị na-achọ ịga eluigwe, mana ha amaghị na ha nọ n'eluigwe ha. O nwekwere ndị na-erele eluigwe ha na-amaghị ama, maka ọ bụrụ na i reela ọkpụ aja, i reela eluigwe gị dịka mmadụ ewu, maka ebe i bidoro, ebe akụkọ gị bidoro, ebe i si wụrụ mmadụ. Biko, isiokwu m n'ụbọchị nke taa bụ Jehova. Achọrọ m ka anyị tụọ ya ka azụ. Okwu a dị omimi, ọ dị ogwu. Ọ bụrụ na ị na-ege m, ị ga-eji ntị onye Igbo na obi onye Igbo na-eche ihe m na-ekwu, maka Igbo ka m na-asụ. Ihe m ji na-asụ Igbo wụla a ga-esiriri n'ụlọ mara mma pụọla ama izu kakwana mma na nneji. Biko, Jehova bụ okwu Hibru. Otu nwanne m nwoke, dede m, ana m akwanyere ya ugwu, ọ na-akọ akụkọ ndị ọcha n'ala Igbo. Ọ kọrọ m sị m na ezigbo aha onye kere ụwa bụ Jehova. Dịka onye Igbo, m jụọ ya sị ya, Jehova okwu ndị ebee? Ya sị m na okwu ndị Hibru. M sị ya, ọ bụrụ na Jehova bụ okwu ndị Hibru, ihe ọ pụtara wụla Chineke bụ na onye Hibru. Mana sị ya na abụ m onye Igbo, abụ m onye omenala, amaara m, ana m ekwenye na amatara m na Chineke abụghị ọbịa na be nna m. Ọ bụrụ na ndị ọcha wetara anyị Chineke, anyị agaghara ama chi tupu ha abịa. Ị sị m n'otu ole? A sị m na ebe m si bịa na enwere ụmụ Chukwu ndị aha ebe ahụ azawala ụmụ Chukwu tutu ndị ọcha abịa. Enwere ụmụ Chukwu na Afara Ukwu nke dị n'Ụmụahịa, enwere Arọchukwu n'ala Igbo, enwere Ihechi Ọwa n'ala Igbo. Aha m bụ Nkwachukwu, enwere Amarachukwu, enwere Ọlụchukwu. Ndị Igbo asị gị na ọ bụ chi bụ eze. Anyị abịala n'aha Chineke. Ihe ndị Igbo kpọrọ onye kere ụwa wụ chi, chi, agụọ ya n'aha na ọ chi bụ eze, na ọ chi nwe ọlụ. Ị kpọ ya Chineke, ihe ọ pụtara wụ God the creator. Ọkwanụ Ojiọfọ na-ekwu. Biko, anyị ga-alaghachi otu Chineke si kee anyị, hapụ nke ndị ọcha nyere anyị, maka na ihe Chineke nyere mmadụ na nke mmadụ nyere mmadụ agaghị awụ ofu ihe.